na ị nụrụ di wee nụta ife niile ị chọrọ na nwoke, like ife niile ị chọrọ na nwoke, o nwere ife ị na-ala akị mana di gị afọ gbalụ so ofu ọlụ, and ọlụ afọ ọ gbalụ bụkwa nọmba 1 n'ọlụ ọ ga-abụ nwoke gbaa ike akwụla ọtọ gwogo, akwụghị ghọtago, mana ọsọ ofu ọlụ a ka ọ gbara ihe ndị ọzọ niile ị chọrọ na marriage, like nwoke nwere like 85% or 90, kedu ife ị ga-eme? Ị ga-ahapụ ya maka na ọ gbara ọlụ afọ, and na ọlụ afọ siri ike maka na ọlụ nwere ike ịbata jide gị jidekwe nyanwa, ka ị ga-edibe si na ebe o nwere 90% na ọsọ 10% bụ ife fọlọnụ ka idibie maka na ife a bụ for better for worse. Kedu ife ị ga-eme? Ai, ọlụ nnụọ ọ gbalụ bụ ọlụ nnọọ ọlụ kwuo oke mba ka ọ dụbechi niile ka unu n'ọlụ arụghị ọ gbalụ mana ọ bụrụ na ị nweta 90%, ị ga-ahapụzi 10% dibie maka nobody is perfect. Ọ gbam na ife unu niile ga-ekwu na it depends. Gwa anyị filo na comment section maka na ọ ga-ejeli dis woman aka iji ma ife ọ ga-eme. Nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ dị ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.